Adema ekelela mo yoku kele tasim no ga dere kemadere wa man ko yichi yazelo ai ga papi oso ozigbo dika no ga delo ye wuche no na ai na ebido no man no na agbakwa elekere ya no kwankwan ai abata we na eme na nzuko ndị Igbo ebe ka iji asụsụ Igbo yele we na ekuko si ada n'obodo ai na atie ọnụ ai zuru ka eme maka na ai were ndị ọnụ na-elu n'okwu ndị ma ihe na-ekwe na akụ na anụta ka o si ada na akọkwa ya ka o si ada n'ụlọ ọlụ anyị ebe ha kara ka ha ekwe ego chinchin I we gbapụ ya ọsọ ekwuna m ya na ọ na-abụ ezuụka herudi na atụtụ ngịga cheta na abụ Chizzy Ani ajụjụ anyị bụ ka o si dị n'ala Igbo ugbu a kedu ndị ọ bụ ndị bịara abịa ọ bụ ndị mba ọzọ na-abịa eme ọgba aghara na-awakpo ndị Igbo n'ala Igbo ka ihe ọ bụ ndị nọ n'ụlọ ụmụnna ọ na-abụ oke nọ n'ụlọ na-asị oke nọ n'ama na anụ dị na ngịga ma ọ bụ azụ dị na ngịga kedu ndị na-akpọbata ndị omekome ndị ọgba anyị ka ọ bụ ndị be anyị icheta na oge one na ole gara aga ka ele ga-anụgo ya nụ ihe mere na obodo Imo ebe ejere n'ụlọ nga ndị omekome ndị a na-amaghị jere n'ụlọ nga na n'ụlọ ndị ogbo ọgwụ ya bụ ndị uwe ojii wee jee gbaa ụfọdụ ụlọ ebe ahụ ọkụ na ụgbọala ụfọdụ wee kpọpụkwa ndị nga ndị nọ na nga ụfọdụ n'ime ha ka a na-anụ na ha na-anaghachitezi wee kpọpụ ha ihe a niile bụ ọgba aghara ka ihe a na-eme orutebeghị aka ihe a mere onye bụbu onye isi ndị ogbo ọgwụ ya bụ onye isi ndị uwe ojii bụ Mohammed Adamu obido ozigbo wee na-ebo ndị IPO nakwa ndị Eastern Security Network ebubo n'ọbụ ha mere ya n'ọbụ aka ha dị na ya n'ọbụ nke ọzọ n'agbanyeghị na ndị IPOB na ndị Eastern Security Network ekwuola kpamkpam wee sị na aka ha adịghịkwa ya na ama ihe gbasara ọgba aghara ahụ na ihe ahụ mere n'Imo n'ụlọ ndị nga nakwa n'ụlọ ndị uwe ojii nọ n'Imo n'aka ha adịghị ya ọ bụkwa n'otu aka ahụ ọkwa na ụlọ ọrụ onyonyo ka ofu onye bụbu onye isi ndị na-esi imi n'ala bụ ndị nche na-esi imi n'ala onye ụmụ ha dịka DSS onye isi ha nọrọ n'ebe a wee na-akọwasị na tupu ihe eme na ndị nche obodo ma na-ewe ka esi nụta kepụkepụ ya maka na ewe ndị afọ gasịrị bịara yugasịsịa kpagharịsịa n'ebe ahụ tupu ihe ahụ eme n'oge na-adịte ha ha kpagharịsịrị ihe a wee mebezie mana ị ga-echeta maka a na-ebu ebubo a niile wee na-ekwu akọ ihe a niile n'ọchị obodo Imo
bụ Hope Uzodimma ekwuola ya wee kwuchie ike ọ na-ekwu na mba na ihe a dịka aka ndị gbanitere n'obodo ọ gbabeghị ha afọ ahụ mana dịka o si kọwa ọ ga-abụ ndị ndọrọ ndọrọ ụfọdụ ndị obi na-adịchaghị mma na ọchịchị ya na-eme ihe ahụ. Ọ na-ekwu na ya echesighị na ọ bụ ndị IPOB maọbụ State Security Network na ihe a dịka ihe ndị gbara ọkpụrụkpụ ndị ndọrọ ndọrọ ọchịchị obodo n'Imo nọ n'Imo na-eme ebe ebubo nke a akọrọgbago akọrọgbada. Anyị wee na-ajụ ndị a bịara mee ihe a ha si obodo ọzọ, ha bụ ndị Imo? Kedu ihe mere? Gịnị mere eji achọ igwe oge niile ọgbaghara dịzie ka ọ kaliziri na n'Igbo ugbu a, ọkachasị n'Imo na Ebonyi nke ọnụma nso nso a? Ọ bụ ụmụ ajụjụ a ka anyị ga na-ajụ, mana ekele dị Chukwu na anyị were ndị ọnụ kara aka ndị ọ na-abụ ọda otu a abịa kọwaa ya n'ụlọ ọrụ ya ebe ana m ekwu maka Amechi Ugwuelu. Ekele n'Igbo. Igbo ekele m daalụ n'ụnụ, mana anyị nọrọ etu a maka ọnụ etu a ozugbo etu a ma na a ga-etinye ezigbo ọnụ n'okwu akpụ n'ọnụ taa. Daalụ. Nwanne anyị nwoke Izuchukwu Ekwueke, ndị ka o si ada dị anyị kenenu ndị Igbo. Ekele m, mana ọ dị adị ọfụma maka obodo amara ọkwụrụ obodo na-agbazi gara gara, onye ọbụla na ụjọ dị n'obodo, mana kozi na-adị anyị ekene m onye ọbụla. Orema Obiora, kene ndị Igbo. Otu ekene m unu. Anyị ezuene ka anyị ha ewere elu udene anyị atọtụ na ngụga ọdụ ọbụla tinye uche n'ife anyị na-atụne. Ọ dị mma, anyị ga-agbapụ ya ọsọ ozigbo na-anụ naanị ya dịka o si dagodo n'ọnụ Izuchukwu si n'obodo amara ọkwụrụ. Izuchukwu, gịnị mere iji kwuo ụdị okwu a? Na asọsọ onye ọbịa bụ onye ga-asị n'obodo dị mma, ma ọ bụ onye si bịa bịa, ma ọ bụ onye achọgwu onwe ya eziokwu bụ onye ga-asị n'obodo dị mma, maka na ihe anyị na-afụzi, ihe a na-afụ na mgbago ugwu bụ ihe nọzi anyị na-akpa. Ọ bụrụ na ọ nọzi anyị na-akpa, ọ na-agbakwute anyị na ụbọchị ọbụla. Ihe mere n'Imo steeti bụ ife gbagojuru anya ka a na-akọ nke Imo steeti nke ihe a na-anụ na-abịa n'ụtụtụ abụ ụmụakwụkwọ gara akwụkwọ na ofu ụlọ akwụkwọ dị na Afara Ukwu. Ha afụ ihe kechiri ekechi ka a na-enene ya, ọbụna ogbunigwe asụgoro ụmụakwụkwọ ya na naba. Ịma na Afara Ukwu debere be nna m dị ka n'ọkwa ebe Afara Ukwu ka nna m nwebeghị kwuru maka ya bụ ogbunigwe. Ndị gọọmenti na-asị na ihe eji n'agha Biafra, ma ọka nwebụ onye mmanụ efu na ife a na-abụ ife ji nwa omego n'Imo, omego na Ebonyi, Anambra adịrọ anyị ga-agụpa Anambra. Efu na ọ dị nnọọ ka akpachiri onye ọbụla, onye na-agazi ọ na-aga n'ụjọ. Ihe mere n'Imo steeti mana nke Imo steeti ọ na-eme ma ọnya aka wakporo na ụlọ ndị nchekwa na Mberi, aka wakporo fa. Efu na obodo adịrọ mma, ife niile ọ dịje nnọọ na-enweghị nchekwa. Oke, ebe ọbụla a ga-awakponye na-awakpo isi ụlọ ọrụ ndị nchekwa, ndị uwe ojii. Efu na ọ dịzi nnọọ ka ọ na-enweghị nchekwa, maka na onye ga-echekwa gị awakpo ya ka ihe pụtara. Onye aka gọvanọ Benue pụtara sị na ndị uwe ojii ndị agha na-abụ ndị amị na-egbu ndị amị na-abụ na be ha na ndị a na-achọ achọ. Ifu na ihe ahụ ife na-emezi na ọ na-emebe ọ na-emewa, mana ife juwe ka nke Imo steeti, ife juwe ka nke Imo steeti ọka ịkpa bụ na ihe abụ na be anyị ịkpaga ndị baasị na ihe metụrụ ọnụ emetụga ime. Ọ bụ na akpacha anya na anyị ma na Enugu na ọkaigwe nwere anyị na ọkaigwe nọ ife nlụ ọkaigwe ewepụta akwụkwọ Enugu, maka na oge erugo mgbe
mgbe na amana ga-aka were kwuwe chọwa ihe dakpụ na mmiri maka ka ọ gafego ihe ji ụkwa chọọ ọ bụrụ ya ga-amanya aka wee chọwa ya chiji chọwa ya ihe ndị ụfọdụ na-ajụ dịka ajụjụ anyị jụrụ elee ebe ndị a si ewebeghị ndị ma mbe ndị a si mana onye ọchị obodo Imo bụ Hope Uzodimma na-ekwu na dịka kekpukekpu na ndị nchọpụta na isi imi na ndị nche ya siri na-akọwa na aka ndị IPOB adịchaghị ya na aka ndị Eastern Security Network na ọ dịka ọ bụ ndị gbara ọkpụrụkpụ ndị ndọrọ ndọrọ ọchịchị gbara ọkpụrụkpụ. Ajụjụ a na-ajụ bụ gịnị mere ozugbo ihe a na-eme onye bụ onye isi ndị uwe ojii ya bụ Mohammed Adamu bido ozugbo wee bobo ya na ọ bụ ndị IPOB na ndị Eastern Security Network. Ụfọdụ na-ajụzi ebe aka na-ekwu ekwu mara ndị a gịnị na mezikwanụ na ozugbo ihe mere asị na na-ewere ndị gburu mmadụ na ndị n'ugbo maọbụ n'ugwu maọbụ na ndịda ebo ya ndị bandit. Kedu ihe ị ga-ekwu gbasara ngwa maka na ọkaba ebubo mere nakwa okwu ọchị obodo Imo kwuru na-ekwu na ọ dị ka ndị gbara ọkpụrụkpụ na ihe a mere wee mana ọ kpọbeghị afa na anaghị esi imi na na-achọpụta na ọwụ ndị gbara ọkpụrụkpụ chọrọ imebi ọchịchị ya na-eme ka aka ha dị n'ihe. Chizzy, ka m gwa gị eziokwu, ihe nchọpụtago na obodo Naijiria anyị ahụ na ha hụọla ndị a ga-agwa anyị eziokwu. Ị na-anụ ya na-agwa o nwere ihe dị n'eziokwu, o nwere eziokwu dị n'ihe a niile onye ọbụla mara mana o nwere ga-apụtakwa gị na ya ma eziokwu na-ekwu abụrụ dịka eziokwu na mụnwa ma ndị na-eme ihe a na-eme ndị na-awakpo ụlọ ndị uwe ojii maọbụ ndị na-anụso ha ọgụ gbuo ndị ụfọdụ gbaa ụgbọala ha ọkụ maọbụ ịgacha ha na-eme mana o nwere onye amarọ maka ọka anyị siri anyị erufugo ụzọ anyị si wee gagide wee rute ebe anyị nọ kịta. Ọka anyị si na anyị amarọ mkpu niile a na-eti ka anyị mezie obodo ka emezi obodo. Ọka anyị si na anyị amarọ ihe niile anyị bụ ndị na-ekwu okwu na-ekwu ka emezie ihe ka obodo dị mma tupu o mebie onye ọbụla agba nkịtị. Kedu ihe kpatara na anyị ga-afụ ihe na-emebi ihe a na-eji ekwu ya ọzọ? Chizzy, ka m gwa gị, ndị na-ekwu na ndị na-achị achị na-emebi ihe na ndị ụfọdụ ewerugo ọchịchị wee na-anabe ha, o nwerezi ihe ọzọ kwesịrị ikpuru ndị ọzọ na-eru ha aka agba nkịtị. Onye mee mkpọtụ, onye kwuo ka o si wee dịrị ya n'uche, ndị uwe ojii ha kpụrụ onye ahụ, ewere ndị uwe ojii were gọọmenti wee sowe gị. Abịa na ndị na-eme ndọrọ ndọrọ onwe ka isi wee kwuo chere ụdị obodo ihe na-eme na Naijiria na-eme. Kedu etu isi wee chee na ọ ga-esi wee bịa n'isi njedebe? Ịpụrụ etu si wee wepụ onye isi ọkaikpe Naijiria bụ Justice Ọnụgị. Iche na ibe na-emechi ụdị ha o ruo mgbe a ga-eke ọkwa ikporo ihe niile kpọrọ abụ unu ndị na-egbu mmadụ na abụ unu gbuo mmadụ si na ha gburu mmadụ esi mba na ọbụrụ ha gburu no bandit chọọ ndị ọbụla si na ha, mana ndị kwuru na ha gburu esi na ọbụrụ ha. Ndị emere ihe ekwurukwa na ha mere esi na ha mere. Ndị o nwere ihe ha ji awakpo ndị mmadụ. Ị na-echeta Chizzy mgbe a ga-abịa gbuche ndị IPOB na ndị ụmụaka ndị Igbo, Igbo akpọrọ ụfọdụ wunye ha na mkpọrọ asị na anwụdoro ha mgbe ha ji ngwa ọgụ dị iche iche, asị gụwa ngwa ọgụ ha ji asị na ọkọlọtọ flag na ọgba na ọgba tum tum na ihe ndị ọzọ. Ị na-echeta mgbe e jere ndị na-ekpe ekpere n'ụlọ akwụkwọ dị n'Aba eje ndị agha maka na ha ji egbe jee wepụ ụmụaka gbagbuo ndị a gbagburu ebe ahụ. Onye isi ala Buhari jere Germany a na-ajụ ya ajụjụ asị kwuo maka ihe ahụ ọ sịrị nwere ya na-ekwu na onye ọbụla na-agwapụ agha ebuso obodo agha na a ga-ebuso agha. Kedu etu a si buso agha na ha jere ikpe ekpere? Ihe a niile na-eme ndị mmadụ na-agba nkịtị. Ka m gwa gị,
o nwere ebe a ga-akwọgide mmadụ aka kwọgide mmadụ aka kwọgide ịkwa akwa ruo onye anwa n'aja. O nwerezi ebe ọ ga-agbawa jewezie ọnụghachiwa ọgụ. Mụ anaghị asị na mma ihe na-eme, mana eji m ihe m wee na-agụ eze m ọgụ wee na-eche na ndị na-eme ya ọkwa hụpụ ụzọ dị mmasị na ndị chọrọ imebi obodo. Kedu ihe ndị a ji chọọ imebi obodo? Ọkwa hụpụ ụzọ dị ma bụ onye pụtara wee sị na ndị mere mkpọtụ n'Imo na onye akpọrọ ndị amị bịara gbuo ndị ha gburu wee mee ha mere. Chizzy ọkwa ịma na Enugu ụdị ha na-eme n'Enugu. Iche na gịnị mere na ọ na-emere n'Enugu? Ihe mere ụdị ha na-emere n'Enugu bụ amamihe onye na-achị Enugu ji wee na-eso ihe na-eme n'ala Naịjirịa kịta. Iwe na ọnụma dị ụmụaka n'obi. Mgbe ndị a bidoro kwuwe ka ndị uwe ojii si wee na-awakpo ha wee mewe EndSARS wee mee ụdị nkekarị iwe ha mere, ka ndị na-achị obodo a kwesịrị ịghọta na ụmụaka obodo a na iwe ji ha. Ndị a niile bụ ndị a mụrụ mgbe a mụnyere n'ụdị ọnụma wee too wee na-afụ mmegbu a na-emegbu ndị mụrụ ha, wee na-afụ etu esi wee na-anapụ ha oke ruru ha, wee na-afụ etu esi wee na-eme ha eji ha ọnụ n'ala, wee fụ na ndị mụrụ ha na-ebe akwa arịrị. Mana mejide ka m na-ajụ, ịma na ụfọdụ na-abụ ewe ebe ụgbọ aghara ga-eme maọbụ egbuo maọbụ na-agbatụrụ ụgbọelu maọbụ mee ihe mere, ndị Boko Haram apụta wee si n'ọha mere. Ndị ọchịchị asị mba na ihe agba aghụghọ na-ewe ike na ndị maomeku na ọ bụrụ eziokwu. Kedụzi ihe a na-ajụ, ụfọdụ na-ajụ kedụzi otu ha si mee ngwa si na ọ bụ ndị IPOB na ndị State Security ka a na-alụ aka. Agwa ngịsị gị na anyị na-afụ eziokwu n'anya ebe ihe mebigoro, ebe a na-enwe ụdị ọgbaghara etu a ka o si adị. Ka ngwa gị nke bụ eziokwu. Nke bụ eziokwu abụrụ n'ezie na ndị sịrị na ha mere. Nke bụkwa n'eziokwu abụrụ n'oge ọbụla na ndị si na ọ bụrụ ha mere na ọ bụrụ ha mere. Aha sị ka ọ bụ. O nwere ndị ga-eme ha sị na ọ bụrụ ha mere ma ha mere. O nwere ndị ama eme ndị ọzọ eme gba nkịtị ndị eje nachiri na ha mere. Ihe m na-ekwu bụ na ndị na-achị obodo a etu ha si wee hapụ ijide ihe a n'isi jee jide ya n'ọdụ emebigo ihe, o wee bụrụzie na ihe a na-adanarị anyị n'aka. Iwe ji ndị mmadụ ahapụ iwe ezerere na butere ọnụ afụmụfụ wee jee kpawa ire aka afụmụfụ amana ha kwụsị amara na nke mbụ. Kedu ụmụaka ndị ala Igbo na-eme mkpọtụ na obi adịrị ha mma? Kedu ihe a na-ekwu na onye kpatara ji eme mkpọtụ? Ị ga-asị m na be mmụọ na be mmadụ na ụmụaka enwero na o nwere eziokwu dị ha na-ekwu? Mmadụ pụta ọsị na obodo Naijiria anụnwa na o nwere ga-eme ka ekewa ya na ha nụrụ ọgụ ka ọ bụrụ ofu. Ụka i kwuru anyị nwa chọrọ ka ekewa ya, mana ị na-akpa agwa ka ihe ga-eme na onye na-egosi m na mụ na gị so na anyị chọrọ ka anyị bụrụ ofu. Ịmasị m na anyị bụ ofu, mụ na gị nọrọ na eme ụlọ ebe anyị nọ, ị na-akwapụ m n'iro, ị na-akwakwa m na anyị bụ ofu. Ịkwapụ m n'iro ya na-atụ m mmiri ya na-ama m nwa na-ama m eju na ama apụ. Obiora, kedu ihe i chere na ọ ya butere nchekwa ezu oke ugbu a na nkenke? Ihe mụnwa na-echekwa na ọ ya butere ihe a amaghị kwuo, maka na o nwere ndị okwu ndị Igbo na-atụ si na nwatakịrị nna ya anọghị na ikpe na-amakwa ya mgbe niile. Nke a na-ekwu a sị na onyeisi ndị uwe ojii nke pụrụ apụ na ọ sị nọ ndị IPOB nọ ndị Eastern Security Network bụ ife na-eme bụ Hope Uzodimma wee sị na ya chere na ọha nwa nọ ndị ọchịchị ndị chọrọ ịkwatu ọchịchị ya. N'aka nke ọzọ asị na a ya eme ihe ndị na-eme girigiri n'ugwu asị na ọha, ndị ọzọ asị na ọ bụrụ ha. Onye ọbụla mepere ọnụ si na ọ ya mere ihe iri n'anya ọfụma, o were ihe karịa obi o ji si na ọ ya mere ya, o mere ya. Maka mbọsị ọ katara obi eme ihe
IPOB ma ndị security network si na ọha melụ na-ekwe ya anya ọfụma ha mekwelụ o nwere ihe ha na-achụ ịma na ya bụ ndị Boko Haram na-eme ihe na o nwere ihe ha ji emeli ya o nwere ihe ha na-asị ka emerụ ha chelụ ama abịa wee bịa na nke a na-eme n'ala Igbo obi adịghị ndị mmadụ mma nke bụ eziokwu nke dị n'ahụ nke nkịta na amarụ ndị na-eme mana mmụọ na-eto eto obi adịrọ ha mma ọtụtụ na-apụta n'ụlọ ebe a na-agụ akwụkwọ mgbe niile ọrụ adịrọ ndị na-achị ọchịchị egwere ihe a na-eche mpasara ha biko ndị na-achị ọchịchị ha jisi ike mee ka e nwee ihe ndị mmadụ na-alụ ka mmegheri wee kwụsịnata Izuchukwu ịma na ka ihe a na-eme onye bụbu isi ndị na-esi imi na ndị isi nche na-esi imi na-ekwu na afọrọ na ndị na-ewe ka a si n'okekpukekpu maka ihe a chọrọ ime tupu o mee na-ewe ndị afọ na-akpagharị na ogbe ahụ tupu ihe ahụ eme kedụzi ebe ha na-anụchapụtara kebekebe ọhịa ka a na-aga ajụ kemgbe ihe na-eme n'obodo ekezi ebe ndị nche na-anọzi gịnị mere na ha egbochi ihe a tupu o mee ya bụ ihe nne n'ụtụtụ ya bụ ihe okwu n'ụtụtụ a mụ na mgbolụlụ nke agbara mbọ mụ na ihe o kwuru ịma ọrụ nchekwa dị n'ụdọ ọrụ nchekwa onye mara mgbe ihe ọ na-alụ ndị otu nke ọ nọ bụ DSS ọrụ ha bụ ịma imi n'ala ya bụ oge ọ nọ bụ ebe a ọrụ DSS bụ ịma imi n'ala ọrụ DSS bụ iso ndị a na-akpọ ndị VIP DSS adịghị so local government chairman DSS na-eso gọvanọ but ọ bụ ya bụ ọrụ ha kwesịrị ịlụ ihe abụọlụ kepụta DSS ọrụ ha abụọlụ intelligence onye DSS enwere ikike ịbịa onye ọbụla arrest ọrụ DSS bụ ha chọpụta ife ha chọpụta ife na-adọrọ mma agwa ndị ọrụ abụọlụ nchekwa ị na-anya onye amị nwude na-anwụdo onye ohi ọ ga-akpụ ya na nyefe ndị uwe ojii maka na ọrụ ndị a na-abụghị igbupụ onye ọbụla ụlọ ikpe onye na nwa mmadụ si na ha chọpụtalụ ọ sị na ofu izu ụka ha chọpụtalụ ụbọchị na mkpụrụ ụbọchị nọ ka ya wee mee a na-agwa ndị polisi ha na-enwere ga-awakpụfa ụbọchị abụọ na kome a na-agwa ndị polisi ha n'onwe ndị awakpụ a ife ka njọ na ife okwulu metụrụ m na arụbụ na gọvanọ Imo steeti mma maka gọvanọ budis maka gọvanọ na-afụ na ihe ọbụla gbasara nchekwa onye ije na-ebuzi agwa bụ gọvanọ asị na gọvanọ ma ya nwere west na gọvanọ mma maka na asị na onwere ndị afọlọ na-akpagharị na-akpagharị onye okwuru bụ na nọ na abụ na-agafete onye ojesi apapụ onye ojesi abata onye ojesi apapụ onye ojesi abata ọ na-akpagharị ka mmadụ pụta ịma ịnọ na be gị na mmadụ apụta ọga nke ido gaa gị bụ ị ga-asa ndakịrị ọmara gị n'ụlọ ụlọ iji eji akpa ma na asị na ọka gwara ndị uwe ojii na menọ gbasa ọlụfa ọ dị mma Amechi dịka ajụjụ a na-ajụ ka esi atụ ya ewe ndị si na ewe ndị mụma na-eme ihe a anyị wee na-ajụ ihe o gosiri na ihe a si esi obodo ọzọ na ọ bụghị ndị obodo na-eme ihe a dịka a na-ebugharị ebubo kedụ dịka esi nụ ka izu si kọwaa ugbu a n'uche nke gị kedụzi ndị ga-eme ụdị ihe dị ụtọ Chizzy, kedu ihe anyị na-ekwu ihe anyị na-ekwu bụ na iwe ihe ndị na-achị anyị ọkachasị ihe ndị nọ na gọọmenti etiti na-eme n'ala Igbo n'ebe niile dị iche iche ọtụmadị etu ha si wee na-akwado na-adonyere ndị na-akpa ehi ukwu ka ha na-eme ihe ha na-eme maka eji onye asị na na-adonyere ukwu bụ na ga-abịa ebe ha ga-abịa gbuo mmadụ mebie ha kọrọ n'obi o nwere ihe unu ga-eme ka a kwụsị ha Buhari jiri ọdụ ya wee sị gọvanọ Benue gị nnabata ndị agbata obi gị etu ọbụla si wee chọọ na-ekwu na ndị mmadụ si na ihe a si obodo onye ọzọ ewee kwụsị ma ọ bụrụ na akwụsịghị ma ọ bụrụ na akagbughị iwu niile e mere ma bido ndị Fulani kparị etu a si wee chọọ ha na ehi ha n'ihe na-eme ka na-eme agba nkịtị mana ọ bụrụ ndị ọzọ chere ka m gwago ọgwụ efuru ọ bụrụ na ị bịarụ ka mụ na gị nọrọ ala wee kpaa nkata ka anyị hazie ihe bụ ihe ọbụla na-esere anyị n'okwu
o nwere oge chọwa mmadụ na n'ụtụtụ oru n'abalị onye achọwa gị n'abalị maka na o nwere onye naanị ya bụ onye nwe mmebi ihe ị na-aghọta ihe m na-ekwu bụ kedu onye na-ajụ ebe ndị na-eme ihe si eme o nwere ebe iwe ada ewe mmadụ o nwere ebe ihe emegidego iwe akpasorobegoro ndị mmadụ iwe ọ bụrụ na ha nwere ike imewe ihe ha na-eme imezi obodo adị mma imebi obodo adị njọ obodo dị njọ ọkwụzi na ebido okwụzi na obodo dị njọ kedu mere obodo ji wee dị njọ o nwere ihe a na-akpọ ndị oyibo na-asị action reaction action bụ ihe mmadụ mere reaction bụ ihe mmadụ megwara ihe mmadụ mere na-emekwasị ihe onye buru ụzọ mere ọ dị ma anyị bịa site azụ ma na-abịa Obiora dịka ndị ntorobịa ihe a ga-eme ka nchekwa wee zuo ezu ajụgbugo m ya mana ewe ka o si pụta ana m abịa bụ m Chizzy ani na ihe a bụrụzikwa obere ihe ihe a bụrụzikwa mana ewe oge ha jere na afarukwu a ụmụaka chụọ ha ọsọ na-apụtasị na ewe ebe ha na-aga ọkwa ịma the government will have said that I'm very stupid. No one. I want to make them too. I don't know why. Government was said that they're very stupid. I'm not something. Now I can't. Now I'm not watching that program. But now the guy was saying that. How can you tell governor? They give governor I'll notice a week. Which means they will know the policy. No, this in the state. Not for those things. This cannot arrest. This is the one power arrest. This is to security police people. See what's happening in your place. See what's I know all you go commissioner of police now. About the new go. Now what for you balance? You see? Why you bad guy? But see, governor, what can governor Melu? Na governor, give governor Melu. Ndị gọvanọ anyị na governor Melu na security. Governor that man acknowledged that he got the information. He was told what was that. I don't know if they are told what did we do. Now this man have security information. Now every morning they brief governor of security. Every morning. There's no every day, every minute, every face security. ndị gọvanọ anyị na-asụ ụkwụ maka egwu ndị fọrọ ndị nọ n'isi ndị nọ n'isi gee m ntị Rivers State. The same kpọkwa ndị amị na obi Igbo abi ahụ nke mere n'obi Igbo ka ị na-ekwu ọkpọkpọrọ na-asa ya dịbere maka na eme ejidewuru ma ndị Fulani n'aka ha ga-asị ma ọ bụrụ ha ụnụ hapụ ndị a ọ bụrụ ha mgbe ejidere n'aka a sị na ọ bụrụ ha ga na-eme maka na ama na ndị na-achị ga-adụnyere ha ugwu ndị mmadụ ziri onye ka Igbo ji wee sị na okwu ọbụla na-asụ anya dịkwa ebu na mgbe ha kwụsịrị nsọ anya uwe ogwu ka o si wee dị mana ndị a na-achị Chizzy, I guess not they made it but most of them outsiders. But depends on the surveillance. You know we keep politicians sponsor. Yeah, politicians sponsor that now. If a politician, because now from the way the guy was the guy was saying the briefing yesterday. Because they might not say they brief me every day.
on this issue. I mean, man. Again, okay, this preference. Now what's happening? Let us see. Okay, they're going to start this themselves. I don't understand that. How can you be informed of an attack on your state for a week? You kept quiet. Why you could? They baby now. Okwo na na asa ya baby. Mgbe bidoro kwụsị iso okwu anya. Okwo ebe. Uwe ihe na-eme, na ihe a na-eme, onye isi ihe a na-eme ọ dị mma. Kedu ka ọ ga-esi na-eme? Onye nke ife tinye ọnụ. Ụfọdụ si na ka egbu ya IPOB ka o wee bụrụ na ka ewe ike igbu ha, ewe ike igbu ihe. Mana onye nwụrụkwana ihe o melụ. Ibodo nri ya, chi ya gbakwara ọgụ. Maka na asị na ofi na-enwe ọdụ, na chi ya na-achụkwara ya ijiji. Ha bịara ịzụ anyị azụ. Chizzy, at this point, nobody is exempted. At this point, nobody is exempted. But my problem is with the governor of Imo State. Yeah, why am I Bata no chicha? I man no go Bata. That's na fourth question because win the election. That man is not trustworthy. He was put there to do the business of those people. So how can I trust what he says? He was telling the whole world with so much gusto that he brought the soldiers so that these people can see him good enough in killing his people. Now they are wrong. Deal with it. And I can't attack on Sunday does not That man is not now. I wonder when I say that na go sleep. No, my problem is that this man knew there was an attack on the state and kept quiet. What's up, boom? My problem about not on that. Attack on State. I don't have a problem with them. I feel not that we have their solution to kill the people. I'm not a child. I'm not going to go to the if an amazing button. If we're not governor from Dami. I campaigns now gave state of emergency. These are states. If we're gonna maybe I had a state of emergency. Governors got there. Now we're going to now here. I'm many will tell you. Governor and them where governor governor all of them kept quiet. Now they they're fighting inside the war. Even select vice president. I'm so disappointed with those guys. Okay, Chizzy. Chop the head again. Chop the head again. If not all the upper no Bajuma not name those at for where? Not campaign. Olboga and the Basina marginalized. But to the butcher, but the man, this country. Dial *141# today to experience the network with the widest 4G coverage.
ọ dị mma. Ọ ka bụkwa nzukọ ka ị na-ege. Anyị ga-agbapụ ya ọsọ ozigbo maka na oge adịrọzi. Na bụ okwu na anyị na-ekwu maka wee na-ajụ ajụjụ ihe a na-eme n'Imo maọbụ n'ala Igbo, ọ bụ ndị nọ n'obodo, ọ nke nọ n'ụlọ, ka ọ bụ oke nọ na agụ. Kedu nke sịrị bata? Ọ bụ osi n'ụlọ, ọ bụ ilo si n'ụlọ, ka ọ bụ ilo si n'ama? Ọ bụ ya bụ ajụjụ anyị. Ugbu anyị ga-agbapụ ya ọsọ ozigbo wee were oke unu mmadụ niile anyị ga-ewere 09097711009 maọbụ 09023111009. Afa gị na-ebe iche akpọ? Gwa ya afa gị na-ebe iche akpọ. Ọdịma. Afa gị na-ebe iche akpọ? Ọdịma. Amada. Ọdịma. Afa gị na-ebe iche akpọ? Ekele m o. Ọ ga-adịrị gị na mma. Nwanne m nwoke na-akọwa gbasara okwu anyị na-ekwu. Gaa n'iru. Aha m bụ Iche. Ebee ka ị si akpọ? Esi m Enugu akpọ. Gaa n'iru. Dị na nkata ahụ na-akpa. Ọ kakwanụ mma na anyị gwara ụwa anyị eziokwu. Aka ndị na-achị anyị achọrọ ịgwa ụwa anyị eziokwu. Aka na-achọ ka ha na-akpụgharị anyị n'ala. Mana ọ bụrụ ọzọ nkịta anyị etetego n'ụla. So n'ihe na-ekwu na ihe na-eme na Imo steeti, onye isi Imo steeti, onye na-achị Imo steeti, ọ bụ nyanwa bụ the problem anyị nwere na Imo steeti. Maka ha kwuo okwu ihe gbasara maka na amaghị ihe dị otu a ga-eji mee n'Imo steeti. N'ọbụ ndị IPOB bụ ihe problem mere bịa. Ọ dị mma, daalụ. Daalụ ka ndị ọzọ tie ọnụ. Ọ dị mma. Afa gị na-ebe iche akpọ? Afa gị na-ebe iche akpọ? Ọ dị mma. Ọnụ ka bụ ọnụkọ ndị Igbo. Biko ịkpọ anyị, afa gị ga-abụrịrị afọ Igbo, so Igbo yere. Mana cheta na okwu niile na alụ niile akpara ebe a na ndị mkpọrọ na ihe niile ha kwuru bụ echiche nke ọ bụ echiche nke anyị n'ụlọ ọrụ anyị na Solid FM. Ọ ka o wee dị maka anyị na-achọ. Afa gị na-ebe iche akpọ? Afa gị na-ebe iche akpọ? Ọ dị mma, onye nke adịbeghị nkwadebe. Na mara na anyị ga-ewere ofu ma ọ mmadụ na afa gị na-ebe iche akpọ? Hello? Ekele gị, gwa ya afa gị na-ebe iche akpọ. Ọ dị mma, dịka anyị si ekwu ya, ịma na ọnụkọ nzukọ ndị Igbo bụ maka ndị Igbo. Ịchọọ ịkpọ anyị, afa gị ga-abụrịrị afọ Igbo, ị ga-asụ Igbo yele ya anaghị agwa ya ọgwa ma ọlị. Olue n'ebe a ga-agwa ọgwa, ewere mmemme pụrụ iche dịgasị ebe a, ewe ndị na-agwa nke ha ọgwa na-aza afa dị iche iche. Ewegasịrị ndị ma ndị bekee, oge bekee, olu oge ahụ tinye ọnụ n'okwu, mana ugbu a bụ oge ndị Igbo. Afa gị na-ebe iche akpọ? Oge ndị na-asụ Igbo yele eye, maka na ikwu ya ka ụmụnne na-abụja agwa onwe ha okwu n'ama. Anyị chọrọ ịgwa onwe anyị okwu n'ama wee gbaa alụ ka ọ ga-esi dịrị anyị na mma. Afa gị na-ebe iche akpọ? Ngwa tinye ọnụ okwu bee ya nkenke nwanne m. Ọ na-enyeji anyị nsogbu. Ịmara aka igbu agụọ ya aja. Ọ etu ahụ ka ndị mega acha ịfọbụ aghọ tọrị. Ugbu a, abịakwala ebe ndị isọnti nọ. Ọkụ Igbo na-egbu onwe ha maka otu ụzọ dị mma ya ahụ gọvanọ Abia steeti. Aja na-enye na-eme ma ọ na-enye anaghị eme. Ya nwere ikwu onwe na steeti. Daalụ. Dịka oge si dị, biko ka anyị na-achịkọta na ya ọnụ. Izuchukwu na nkenke oge na asịza anyị kwarapụ. Na nkenke bụ na
na ndị gọvanọ Imo steeti na especially ọ bụ so gọọmenti Imo steeti maka na ihe na-eme n'Imo steeti na-eme na Ebonyi ọ na-eme a na-awụbụga ndị uwe ojii na Ebonyi a na-awụbụ ndị uwe ojii na Anambra so ọ bụrụ so na-eme n'ofu ebe ka gọvanọ ndị ana Igbo ma Enugu ma Ebonyi ma ebe ka ha tete n'ụla maka ọ dị ka anyị na-ala ụla maka na ọ bụla akpachaghị anya ọ bụ ekpere onye ọbụla mana ka ihe na-eme na mgbago ugwu North East ka ihe na-eme na South East. Obiora na nkenke agaghị m isi na ndị na-achị anya mara ife na-eme mana ihe m ga-ekwu bụ ha kwụchi isi okwu anya ha kwupụta ihe ka o si wee dị wee ike ikpuchite ndị ha na-achị mgbe ha ga-eme nke a udo ya Amechi ihe na-ekwu bụ na ka anyị gwawa onwe anyị eziokwu ọ ndị mmadụ ma anyị ma ndị a bụ na-etu ha si wee na-achị obodo a ndị na-emebi obodo a maka na ha che na ndị ha na ha nọ na Naịjirịa bụ ewu otu ga-esi wee megide ndị baịbụl ka eze ga-esi wee megide megbugide ndị obodo ekpunye nkata n'iru bụ eze okwu ọ dị ka onye na-eme kịta ka anyị ghara igbugbu onwe anyị si na anyị amarọ ihe na-eme mụ amarọ ndị na-eme mana ihe na-eme na-egosi na iwe ji ndị mmadụ ọ dị ka etu akpado ka ha si wee chọọ ikwu nkata n'iru wee gwa eze okwu. Daalụ ọ ga-adịrị anyị niile na mma nanụ ka o si daa onu ahụ niile ndị onu ahụ unu sịrị bụ onu Obiora Aneke na Izuchukwu Ekweke nakwa olu Amechi Ugwuele bụ ndị na-ekwu ka ihe si ada n'obodo na-akwa ya gbaa anyị ata n'aka ji eze mana cheta na okwu niile na alụ niile akpara ebe a na ndị kpọrọ na alụ atụgasịrị n'ọwa echiche nke ha bụ echiche nke n'ụlọ ụlọ anyị na Solid FM a sị m ya dịrị nwoke ma dịrị nwaanyị ma echi anyị ga-eme ya n'ụzọ omenala pụrụ iche ya bụ chebiri anyị n'aka isiokwu nke anyị ji gbasara onye ọbụla ka onye ọbụla tọpụ onwe ya na-agbụ ndị omenala bịara abịa kere ha ka onye wee were onwe ha ọ ga-adịrị unu mma cheta na mbugharị ọnọdụ ugbu a anyị abaghị rie afịa oziọma eji ofe wee duru wee na-aga mana ụtụtụ echi anyị ga-ebido ụtụtụ ọma wee mebezi ụmụ ihe dịgasị iche iche n'olu Igbo olu n'elekere anyị anọ kpọmkwam anyị eme ya n'oge okwu akpụ n'ọnụ oluzie n'elekere anyị anọ na mgbede anyị abata n'oge Kpakpando ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma afọ m ka ọcha na ha haji o wee bụrụ ya cheta na abụ m Chizzy Ani onye mara ihe dị mma ya mebe onye mara ihe ga-ese okwu ya mene ya ka ọ dị n'echi